M abatago, nwanne m abatago, nwanne m abatago. Nwanne m abatago live, nwanne m abatago live, nwanne m abatago. Ijele, ijele ọba, ijele ọba. Ah, Jesi a ebu na odogwu abatago, odogwu abatago. Onye na mana eziokwu, ọya man, ọya man. Mana eziokwu, mana eziokwu, mana eziokwu, ị na-anya efe ya. Yeah, confirm. Nwa na nkwa. Ego na-eme. Ọ dị alive, ọ dị alive. Ọ dị alive. Ego nọ na buutu. Arụsị nwere ọgwụ na-enwe ego. Igburu. Asụtọ m, ọ ka dịkwa live, ọ ka nọkwa live. N'agba nke ọrụ. Eze Obi, Eze Obi. Anyị nọba akpa, anyị nọba akpa, ka ọdụ mmadụ ọbara. Mmadụ ụzọ kwa, ee! Kedu isi okwu? Isi okwu a na-edo. Ọgwụ ya. A na-akụ igwe. Ịghọtago? Mana anyị gwara ndị mmadụ si ya na ọ na-asị nti Monday aha. Ma people ekwetala. Ọ na-abịa ife eme like this, eji igolu nwanyị ka amara ebe mmiri si wee bara opi ụgbọgọrọ. Ịghọtago? Ịda kolokolo. Onye ahụ dịkwa isi onwe a. Ịda ka ị ga ọka o buru ụzọ. Ee, baba, o nwere ife na-eme. I will do, o nwere ife na-eme.